Biko gwa anyị onye bụ. Abụ m Honorable Chiodo Chukwu na-edu. Biko kedu ihe na-eme na Ihiala taa? Ihe na-eme n'Ihiala taa bụ election maka ihe ọpụta gọvanọ Anambra steeti. Onye nne anyị ugbu a dịka gasị na enwere ihe adị nkwadobe ime, kedu ihe ị nwere ikwu maka nke a? Mma ekweta na ọnwụ ya dị mme, anyị dị nkwadobe ime. Nwa ọ bụ ndị na-abịa ga-abịa n'oge, mana anyị dị nkwadobe. So ị na-ekwu na ndị mmadụ mechie na aka ga-abịa mee ntuli aka. Ị ga-afụ n'ihe ga-eme nga, ndị mmadụ ga-abịa ọfụma ọfụma. Ndewo nna anyị ukwu. Ihe afụ ndị anyị ụlọ ọrụ anyị na-eke na-abịa ugbu a ka ha na-akwado maka ntuli aka nke taata. N'ebe a bụ Our Lady of Lourdes Hospital Ihiala. Polling unit ndị a kwesịrị nọ n'ime ụlọ ọgwụ, mana ka o si dị ugbu a ndị ọchịchị na-afụ maka ụlọ ọgwụ si mba ka a nọ n'ilo wee mee ntuli aka nke ụbọchị taa. Over, Emmanuel. Donat is Fabian. Hey, don't video us. Hey, stop that. I don't like it. Please, you allow us to finish before you cover us.
Gbatụrụ m ka obi dị gị. Onye kwasị gị na a na-enye? Onye sịkwana gị na a na-enye gị? Mana ị binyela n'aka nọ.